na-agbazi olu. Akọnuche ị nwere akọnuche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị, maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Ọ dị mma ndị Igbo, ụmụnne m ndị ọma m ji eme ọnụ. Egbe bere ugo bere nke si ibe ya ebele nku akwali ya, maka na bụ na nku kwa nwanne gị elekwenu otu esi eme ya, maka na a ga-asịkwa gị kpọrọkwa ya gawakwa ebe a ga gbachikwe ya nku. Mana egbe bere ugo bere nke si ibe ya ebela ya egosi nwanne ya ebe oge ebe ka udo wee chịa na obodo anyị. Maka na asị onye hapụghị ebe amụrụ ya ịhụ na a ga-evuru ya wee gafere ebe amụrụ ya, maka na ebe onye bi ka ọ na-awachi. Ọ bụ otu a ka anyị si anabata na akọnuche zuru oke nke uhuruchi taa. Ọ bụ na ịbụ onye ọfụ na-anọnyere anyị na akọnuche. Gịnị bụ akọnuche? Akọnuche bụ ụmụ omume ndị ahụ na-emegasị gị mechaa ya gabịa tawa aka n'eze. Ime omume ndị mmadụ kụrụra gị aka ma na ị nwere akọnuche. Ime omume ndị mmadụ gbapụrụ aka tụfịa akwa, nwanne akọnuche agbarara gị ọsọ. Mana ọ bụ emecha omume ahụ gị bịa sụwa na ọ bụ ekwensu, na ọ bụ mama wọta, na ọ bụ papa wọta, na ya nwa kwanyere gị mee ihe ndị a. Ya ka anyị ji na-eweta mmemme a iji na-achịkọta uche anyị, maka na uche na-apụ apụ. Otu mụ na nwanne m na-esi eme, uche m chịpụwa ya dọkata nke eme ka ọ na-achịfụ. M sị nwanne ichetakwara uche gị ọnọkwụ ya. Ọ bụ otu a ka ọ dị. Aha m ka bụ aha m, maka na ị gaa na TikTok ị ga-enweta aha m, gị gaa na Facebook ị ga-enweta aha m, gị gaa na Second Book ị ga-enweta aha m, gị gaa na WhatsApp Down, gị gaa na Twitter, gị gakwa na Instagram, gakwa na Instagram, ị ga-ahụkwa aha m n'ebe ahụ. Aha m bụ Maazị Chukwunenye Ọbasi. Ama m na o teele unu nụrụ olu a, mana anyị na-asị ndụ mmiri ndụ azụ, maka na gịnị, o nwere ebe anyị gara mụ na nwanne m. Anyị sịkwa ka anyị gaga nọnyere ụmụnne anyị nọ mba ofesi, kpọrọ anyị sị anyị bịa nọnyere ha. Mekwena ha obiọma ha anyị na-emekwa unu ebe a. Mụ na nwanne m anyị abakwa n'afọ nnụnụ wee fepụ. Anyị jikwa na-ekele nwanne anyị nke gbarala anyị ụgbọ sị anyị bịa ka anyị na ya nọrọ n'ọrịa. Otu a ka ọ dị, maka na ihe na-atọ ụtọ asịlekwa otu o si atọ. Ọ bụkwa naanị m uso, ọ mụ na nwanne m ka si n'aka aga ka anyị na-akwụ eri udene anyị ezuole. Ka anyị na-akwụ eri udene anyị ezuole. Unu ga-ejizi ahịa anya unu wee hụrụ. O ruru na mgbede a ya bịa sị m ebe anyị gara na okpu a na ya ahụbeghị ụdị okpu a n'obodo anyị. M sị ngwa zụta n'okpu nke ahụ ka anyị mara ma enwere onye ya agaghị evuru okpu. Ịhụ okpu unu ga-eji anya unu wee hụ okpu. Ịhụ otu ọkwa na mba ofesi ka ọ zụtara ya. M sị ngwa zụtanụ ka anyị ga-amara ma enwere ndị Igbo ndị ọzọ nwere ụdị okpu ahụ iyi. Nwanne nna onye ukwu enyi wa ndị Igbo lekwe na okpu nwamkpi ọ tụrụ ahịa ịma ihe wetu ahịa mmadụ ka ọhịa ga-enye ego si azụtara gị n'ahịa. Nwamkpi enye si zụtara ya
ka ịda n'okpuru okwu ka ọzọ ha ejefudere ibi nwa bịa sị atụrụ m na ya unu ejefudere m ibi ngwa ya ruo na izu ahịa ọdọ aga m iji aka m gaa ahịa nwa mgbe ejikwana aka ya gaa ahịa jezụrụ ahụ ọnụ nwụta ahụ ọnụ ịnweta ịda ahụ ọnụ ịwụsị nwa bido ahụ ọnụ mechiri ọ wụ n'ezi ọkụ eji aka zụtara onwe ya ọ wụta ọdị anyị eji maka m zụtara onwe m ọ wụ ndị ka ezuwaze m kemgbe cha Igbo kelenu cha Igbo kelenu Igbo mọnụ Igbo zọnụ Igbo rienụ Igbo rifọkwanụ Igbo ndị ọma Igbo ndị anyị ji eme ọnụ Igbo ndị anyị ji aba mba Igbo ndị anyị ji ekwusi okwu ike Igbo ndị ọ na-awụ ebe ọbụla anyị na-echete ndị Igbo okwu esi anyị ike anyị abịala ọzọ n'ụbọchị nke taa bi wetara na akọnuche nke zuru oke ọ gịnị wụ akọnuche nke zuru oke ọwụ ọnọdụ anyị na-eji agbazi onwe anyị olu ọnọdụ ọ na-awụ onye mee ihe ọjọọ anyị asị emekwala ihe ọjọọ a na-ebuli obodo elu rada ọ na-ebutu obodo n'ala maka nke ahụ anyị asị emekwala onye mekwadị ka ọma esi emere gawa n'ihi na ime mma ọ bụ eji mara ndị Igbo ebe ọbụla anyị na-anọ na ihe eji wee mara anyị ọwụ ime mma anyị wu ndị na-emepe obodo ebe ọbụla anyị gara anyị ji eji ime mma na anyị n'ime mepe obodo ọ ihe eji wee mara anyị n'ihi nke ahụ onye mee ka ọma ya esi emere gawa anyị akwado ihe ụbọchị nke taa anyị nwekwa ọkpụkpụ nke dara ụda anyị ga-eme ka unu ma ya ma isiokwu ma ije kpasa nkwa kpacha akpịrị anyị echighata mee unu ama ya ma isiokwu ị ga-etinye ọnụ anyị ma ga-etinye ọnụ aha m agbanwebekwe aha nka wụ maazị Vitalis Anokwu nke eji wee mara m Viano o nwere otu ihe ichefuru maka na ọ na-abụ anyị bịana n'oge mmemme a enwere nwanne anyị nwoke ịmụ onwe gị nke na-abụ ma ọ hụbeghị gị ya na mee nke anyị pụrụ apụ gaga gbachatụ ahụ ikechi na ohere a yọọ ha nwanne nwoke Chinedu Bayesa amana m sị mba ọwakwa aka m ya ole ndị ekwe egwu ọsọ ọwụ ọkwa aka m ọwụtọ ọ dị otu ụbọchị kwana aga m ada na-eje nje hụ ya ọ ya bịa ebe ọwụtọ si ma ndị ọzọkwa ụmụnne anyị ndekọ ọzọ onye mere anyị soro anyị bịa kwachata akpụrụ ebe ahụ ọkwa onye Igbo dịka ha ọkwa nwokorobịa dịka ha akpọwago ha unu chere ka ọ nwokorobịa dịka unu wu ndị kpọrọ anyị nsị anyị banye n'afọ nnụnụ wee bịa mba ofesi ka anyị bịa taa ụgba ṅụrụ mma enweghị ihe emekwa ihe ga-emekwa ka ikufu nwa chọọchị ihe emekwa anyị amara ihe emekwa ma ọ ga-awụkwa otu ọwụla ihe mmemme ịgba nkwụ nwaanyị unu akpọtụrụ ndị akọnuche otu ọwụla o si wee dịrị anyị abịa nọnyere unu bulikwe ya ma mmemme elu ịmasị ihu anyị dị ha na nga aka egwu gị cheji ọ dị mma tupu anyị agbapịa ọsọ nwanne nna ịma oyi dị mmiri zoko ka anyị yọrọtụ nwa nkwa ndị na-akpọ unu cherenụ unu chetụ unu akara akpọ anyị bịa unu eme gịnị unu gbara nkwa gbaga ahụ tupu anyị eme gịnị anyị ebido ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwa akọ na uche mama papa unu nwekwa akọ na uche ụmụ okorobịa unu nwekwa akọ na uche ụmụ agbọghọbịa unu nwekwa akọ na uche ndị mama anyị unu nwekwa akọ na uche Chinedu ị nwekwara akọ na uche Chinedu unu nwekwa akọ na uche ndị ọkada unu nwekwa akọ na uche ndị na-anya ọkada unu nwekwa akọ na uche ndị na-anya ọkada unu nwekwa akọ na uche a ga-eche unu achụ na-agbele unu nwekwa akọ na uche ndị na-agba gbimgbim unu nwekwa akọ na uche ndị ọnụ ọnụ unu nwekwa akọ na uche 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 bandi unu nwekwa akọ na uche bandi unu nwekwa akọ na uche ndị ntọrọ unu nwekwa akọ na uche imekwa na onye ndị ntọrọ unu nwekwa akọ na uche ndị ntọrọ unu nwekwa akọ na uche akasa general unu nwekwara akọ na uche unu nwekwara akọ na uche unu nwekwara akọ na uche etibili unu nwekwara akọ na uche ga-eburu ọzọ bitabo alibati ya unu nwekwara akọ na uche yomi alibati ya unu nwekwara akọ na uche yomi yomi unu nwekwara akọ na uche yomi unu nwekwara akọ na uche nwa bụ Chukwu na-enye unu nwekwara akọ na uche ebu
anyam ka anya gị ọ dị ma nwanne welata olu ịma anyị gara aga iri ya welata olu ya ụmụnna Igbo ndị ọma, Igbo ndị anyị ji eme ọnụ, Igbo ndị anyị ji aba mba, Igbo ndị anyị ji anọ nọchi ebe ọbụla anyị na ike Adaoji ọkpụ nwaanyị ọtọlọ masịkwa ya mee nwanne akwa ịghọtara Adaoji ọkpụ nwaanyị anyị sị agbanyela ha onyonyo gị mana gbalie ya elu ka anyị je kpacha akpịrị anyị na-echi ata anyị na-abịa. Akọnuche ị nwere akọnuche zuru oke? ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Igbo Igbo ndị ọma, Igbo ndị anyị ji eme ọnụ, Igbo ndị anyị ji aba mba, Igbo ndị anyị ji ekwụsị ebe ọbụla anyị na-anya akwụsị ike zọrọ chinchem dị ụbọ anya ga ịkwacha akpịrị. Anyị gwara n'usa nwa anyị kpụgwo isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa, si ya ma isiokwu ọ dara ụda ị ga-etinye ọnụ, anyị nwa ga-etinye ọnụ. Ọwụ gịnị wụ isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa? Ọ sị ọ dị gị ka udo na ịdị n'otu dị na obodo Naigeria? Ọ dị gị ka udo na ịdị n'otu dị na obodo Naigeria? Anyị nwakwa na ọkọwara slate. Gị makọwa slate. Mụ akọwara slate. Adị slate ke makọwa ha eme akọwa. Nke gị dewere ke gị. Ọ na ya. Mụ agbajiri chalk. Ma ike ịgbaji chalk. Mụ agbajiri chalk. Gụnwe gbajiri mụrụ chalk. Adị agbaji ma chalk ke m na ya. Slate gị kọwa ya kọwa gbajie chalk gị. Iwere uwe mmemme. Ndị Igbo lekwenụ mụ agbajiri chalk kụwa slate ya nwa. Adị chalk mgbajiri. Agbajighị chalk. Mụ kwere ike ịkụwa slate. Ịzọ dị mụ ma nji akụwa slate. Ọ dị mma. N'olu bekee asị, do you think that there is peace and unity in Nigeria? Do you think? Ọ bụ ajụjụ ka ajụ maka asị onye ajụ anaghị efu ụzọ. Do you think onye menye ọ dị gị ka udo na ịdị n'otu nọ n'obodo anyị nọ n'ime nwa eji ewe ajụjụ? Ya kepu anyị na-anụ ihe mere ofu nwanne anyị nwoke ji wee mee gịnị jụọ ụdị ajụjụ. So bikonu unu jụọla m ndị Igbo na ọha na eze, ọ dị unu ka enwere udo na ịdị n'otu n'obodo Naijiria? maka na asị ebe udo na ịdị n'otu nọ ebe ọganihu ji adị. Ọ dị mma. Anyị ga na-atapị ya nwa mpekele na mpekele. Otu aka ọ dị nwanne. Ọpanna dịka ịma ha ebute ya ma ajụjụ ichekie n'ụbọchị obodo anyị taa. Na mbụ ebiela m ya ma obodo anyị nọ n'ime, ebiela m obodo a ka m were si kemgbe m bidoro kwụọ ụgwọ ụlọ n'obodo o ruole ohu afọ na 3 kemgbe m bi n'obodo anyị nọ n'ime. A sịkwana na otu o si dịrị kemgbe afọ 8 gara aga ka kemgbe afọ 7 gara aga ruo taa, asị otu o si wee dịrị wee otu o si adị kemgbe ahụ, o nwere ike anyị agaghịrị na ebe erukwa egbu a dịka otu o si adawa n'ụbọchị nke dị nso nso ugbu a. Ọ gadasiwe ike, anyị wee na-ajụ sị ọ dị gị ka ịdị n'otu na udo dị n'obodo anyị, n'ihi na he na-adịghị ma osewokwu gasewokwu n'ụbọchị keta. Papa nna ihe ọ na-wee elecha aghara na mbụ n'ụbọchị keta ọ gasewokwu, ọ gapụta ọgba aghara. Ma nwanne anyị nwoke kwanụ bụ onye tiri egwu bụ Ọkọliva dị Kokwe bụ onye tiri egwu ọ sị enyi na enyi na-adị mma elecha aghara onye egwu na-adị mma elecha aghara elecha aghara ụmụ agba elecha aghara. Onye nọ n'ekwentị ka anyị mara ihe ọ na-atụ. Onye dị mkpi
onye nọ n'ekwentị onye ndepe kwuo okwu anyị ewere okwu. hello kedu onye na-esi azụ ngwa ị ga-akpọchigha azụ egwu copyright m na-agha ego ga ọ bịara gbubiere anyị onye were ka anyị na-emeju ya afọ ọ dị mma ka a na-ekwukwa maka na asị isi na ihe na-atọ ụtọ ikwuo otu o si atọ Sokoto steeti bụ obodo Naijiria bụ nke onweghị onye na-ebighị ebe ahụ ma onye Igbo ma onye Hausa ma onye Yoruba ma onye Efik ma ndị ọcha ma onye ukwu ma onye nta bi ebe ụmụnne m kwa mụ na ha isi otu kọmuniti ka otu onye n'ime ha iwu eze ndị Igbo na Sokoto otomara gị kwuo okwu egbu obi ebe a sị na ebe ha dịbụ na mma na mbụ ọ gaghị n'ibi wọkwuo eze ndị Igbo na Sokoto. Ọ ya ka anyị na-ekwu ya ji na-ekwu ihe a bụ udo na ịdị n'otu akwara na-ekwu okwu ya bụ ọ bụrụ na mgbe m na-etolite m na-agụ o nwekwere ike asụ m gụwa ya ugbu a m ga-agụta nwa ya Arise, O combined joy, Nigeria's call Nigeria akpọ gị Giza. Nigeria akpọ gị Giza. Ọ sị Nigeria akpọ gị Giza. Gị gụrụkwa na-aga o nwere ike m gụ ugbe unu asị m gụta enwego peace and unity. Peace and unity anyị na-ajụzi sị peace and unity ahụ nọ na Nigeria national anthem ọ ka na ebe ahụ ka e wee lee mma gbuberie gbupụ ebe ahụ lufuo iji wee bidie dịka ihe mere na Sokoto ya ma ihe ọwụ ihe a ga-eji sị nwanne anyị nwoke nọ n'abatago ngwanụ nwa gwara na anya gị na-eme ya tempe nwanne anyị nwoke Chinedu Bayelsa ọgụnwa na-akpọ nwanne m ọgụnwa na-akpọ mgbede ọma tupu ga-ekwu okwu onwe ihe mụ na nwanne m na-azọ ebe a maka anyị bara afọ nnụnụ gaa mba ofesi nwokorobịa dịka gị onye si anyị bịabịa gbagatọ ahụ ebe ahụ mụ na nwanne m nwoke a kedu onye ị kara m isie anyị nwa misi kwere gị ebe ọ bụkwara ibu tupu anyị na-abịa onye Igbo mara ife bụ onye chọrọ ka ụmụaka na-amụ ebe asụsụ Igbo na nkịta nye na ala Igbo kwesịrị ọ na-etinye izu na mara afrịka na ụbọchị Mọnde maka na ihe unu na-agbaziri ndị mmadụ unu ọrụ unu na-agwa n'ala Igbo n'ihe a na ọ bụ obere ihe ọ na ụfọdụ amaghị eziokwu ụmụ program unu usoro gaa last Mọnde awụchigoro m ike ọhụrụ eziokwu ndewo onye nwanyị gọzie gị ngwa ka ọ n'ubi onye anyị bịara na nke ya taa ọ dị n'obodo anyị dịka otu o si ada n'ụbọchị nke taa
nke a bụkwa ga-asị eji na ihe ọ gwara aka eji n'elu uru ka iche anụ na-agbakwara ihe a bụkwa ka eme ka ndị mmadụ makwara ka ihe si aga ka wezokwu maazị Chinewere echekwa na amaghị ụlọ mana ihe na-eme ka ụmụ ya rụpụtakwa n'ofe ọ ma ihe ọ na-eme ọ ihe azụrụ anyị azụ mana na atụrụ ka e ga-amụ ihe mara ọ na-arụ ọzọ ndị a na-anọkwa nke mmadụ bụ na gbasara ihe na-ejuru bụ nnukwu ajụjụ ka ọ bụ anyị ihe na-eme eme ịmara nwere ebe uche anyị gaba ndị mkpọgara ahụ like ma Sokoto na Kano ma Abuja ma n'Igbo ma Lagos ma ụfọdụ ebe dị iche iche ọgbaghara dịgasị ihe ihe gasị n'obodo dị mma obodo dị ka ha na-atụ n'obodo na obodo ahụ na-adị mma kịta na udo na ụtarịtaghị na obodo anyị bụ Naijiria mana ihe bute ogodo ya bụ okpere ndụ okpere ọkwa ndị ọchịchị ka ọchịkwa n'aka ndị ọchịchị kasị n'aka maka na ụfọdụ oge ha na-enwe ha na-amachi ebe ahịhịa kwesịrị ime ha ma nye ego ndị ha na-emesi na ndị Igbo na ọbụla ndị Igbo na nke ndị ugwu a hụrụ ihe ahụ n'ebe anyị ka o si na ndị gị mere ha adịghị mma sa ihe mere adịghị mma tie ebere etiti apịa ori ahụ tara ka na-ezobi ezobe si na ọhụrụ ndị gị onye mkpechi omekarịa so na ezi ajụ na mba ụdị obere kwa mana mgbe a na-echi ya aka mma nwanne okwu gị dị mma biko tupu gaa emechi ọnụ nwa gị ụmụaka gị o nwere mkpụrụ abalị ole ma ole na-abịa abịa anyị ga-ewepụta mmemme ga-agbasa ha nwa nke ọ bụ ha nwa ga-akpọ anyị n'ekwentị ka anyị na ha kọrịa ọfụma ọ ga-adịkwa oke mkpa anyị na ụmụaka nọ n'ụlọ anyị na-akarịa anyị gakwa emekwa introduce mmemme ụmụaka so ya dukwe mgbe ahụ ha kparịkọta sụọ asụsụ Igbo biko ị ga-ekelere anyị ezinụlọ gị bụ ụmụaka sị biko anyị agaghị disappoint ha ọ bụrụ na gọọmenti na ndị ọrụ ya bụ ndị osisi na-emegide na-ege program unu unu na-akụzite hapụ mmụta Igbo mma ndị Igbo ya ndị ochie ma Naịjirịa chọrọ bụsọ Igbo ọ dị mma daalụ rinne nke aka m na ọrụ metere m ụgbara ebe ahụ ọgba na Abacha asị m anyị wefụtara gị ụgba o ya asị m anyị wefụtara gị ụgba nwanne m nwoke ịma nwanne nwoke ọwụ onye ọnụ ụdọ ọwụ onye ọnụ ụdọ ya dakọta ụgba niile ọsị Igbo na-asụ n'olu n'olu because abịa bịa sụọ ya demand asụsụ daalụ rinne na otu isi wee tinye ọnụ na okwu a mana metere ụgba nwanne anyị nwoke a sị na eziokwu na dịka otu esi ada na ihe achịfụla n'ebe ọnọbụ na mbụ na ozi o kwutewe ọ sị na olileanya dị mgbe ọ sị olileanya dị anyị akwana ihe anyị chọrọ ịnụ n'ihi na mama enweghị olileanya ya mama enweghị olileanya ụmụ anyị ole ebe ha ga-ịnọ otu ihe si ada ugbu a ọ dịghị ka a ga-emecha udo na ezinụlọ iji wee kwuo aga m ese anyị ga-iwe ndekọ ahụ na nkeji mana ndekọ ahụ anyị nwere ike iwe na mmechi ma anyị mechiwe mana anyị ga-elegodo n'anya sị dịka ajụjụ anyị sị ọ dịka udo dị anyị bịa dịka ihe mere na Sokoto anyị kwuo okwu ya ma ihe mere na Sokoto ewebe udo dị n'ihi na gekwentị ka anyị kwuo dịka otu si wee dịrị news n'asụsụ Igbo dịka otu anyị si wee nụ ma otu si wee mee ha sị na ya ahụ WhatsApp grupu ya na ndị otu ya grupu ahụ ogene ya wụ ụmụ klaasị ha ọwụdụ ụmụ skuulu ha ụmụ klaasị ha gekwentị ka ya ma nwa agbọghọ ahụ egburu egbu kwuru okwu ahụ a sị na udo dị a sị na ịhụnanya dị o nweghị gara emenụ ka ha were ya ma ihe wepụ ebe ndị ọzọ anya ya udo na ịhụnanya nọ n'etiti ha gara eme ha ekpuchigide ya kpọọ ya n'akụsị ihe ikwu ekwukwado ọzọ ngwa wepụ ya anyị na-eme ọ na ikpuchasị gị wepụ ya ma okwu ikpucha idejasị gị wepụ okwu ahụ
ga-ewepụ ya ma ọka ikwuru ekwu ga-ewepụ ya ma ọka idede ga-ewepụ ya ọpa na ọwa na-eme eme mana dịka eme emenụ ya ma ihe gosiri ọnọdụ obodo anyị nọ taa n'ihi na ihe awụ ụmụ klaasị ha na-ahụ onwe ha n'anya mana ya ma ụmụ klaasị ha kwụkwa ndị were ya ma okwu wepụkwa ya ma okwu n'ihe okwu adịrị. Ọ na-adị m ka abịa na obodo anyị nọ n'ime onwe onye na-abụ ụfọdụ n'ime ha na-abụ ha hụ mmadụ iwe onye ahụ a na-ewe onwekweghị onye ahụ mere na ya obeta ọwụ maka na onye a si mpaghara dị otu a ha kpọọ ya ụgwọ ya a na-eji ntị anụ na onye a bụ onye dị otu a ọ bụ ka m kọrọ gị otu akụkọ nke a meghekwa na Abuja ebe nke anyị nọ otu nwaanyị na-aga mgbe tigbo zọgbuo na-eme otu nwaanyị na-aga kụkwe ọkụ nwa n'azụ ha hụ ya n'ụzọ mmadụ ụmụ okorobịa atọ anọchie ya ụzọ jụwa ya ọ bụ onye ebe ọ bụ onye Igbo onye ụmụnne anyị ke ofe mmanụ ka ọ bụ ha ya nwasị ya bụkwa nwaanyị Igbo ha mịpụtacha ya emeghe n'obodo a mịpụtacha mma si ma ihe zọrọ gị ugbu a ihe zọrọ gị ugbu a bụ nwaanyị Igbo onye aghọtara m ikwu ya bịa ihe zọrọ nwaanyị ahụ na ọ bịaba ekwuo na-esi obodo ọzọ na-esi ha obodo nke ha chere na ọ bụ obodo ochi iji gwa gị na ọ dị ka emego ya ụfọdụ kpebiri n'ime obi ha sị onye dị otu a na ma ndị dị otu a na-achọ iji anya eme gịnị ahụ ha. Ọpanna ịma ya ma ihe ana m ahụ ya ma ihe dị ka ọ gịnị ịma asị onye agụụ ji wee onye obi ọjọọ onye agụụ ji wee onye obi ọjọọ Ọpanna gekwe ntị dịka ụta mana aga bọọlụ nga na dịka ụta mana aga bọọlụ ugbu a ụmụnne anyị na-elele anyị na mba niile onwe ya nwere ike ime eti mụ na aga abụọ anyị eme onwe anyị ngeji na ya ma omume anyị ga-eburu osisi mụ eburu osisi ọ ga-eburu mma mụ eburu mma anyị akwụcha n'etiti mere otu ndị ke na-abịa anyị nwa na-aga ma ha egbudeghị anyị nwegbude ha ọ wụla ezi anyị a ga-emeli ya maka gịnị ihe ndị anyị ji ma ihe ndị na-anyị n'ihu agaghị ekwe ya ime ya ma ihe maka gịnị ole ndị me ya ma ihe ọwụ ndị ụwa tụwa n'ọnụ ndị ọchịchị obodo anyị a na-emene aka m obi eke ha ịmara obi ike mmadụ megide mmadụ ọba gbaba ya n'obi onye nọ site n'ụtụtụ ruo n'abalị onwe ha ọ ga-eri onye nọ ma ofubele wibaro onwe ha ọ ga-eri onye nọ n'ekwentị ọgbubele onye nọ ọkada ọgbawa ọ hypochess ga-abịa ndị fi abịala ọkada narị ya and o dela agreement ya na onye nwa ọkada o mere na Abuja nga o dela agreement so hypochess o nwere ka ọ kwụọla ọkara ego ahụ bịa abịala ya ma ihe abịa furu ime asọ obi ga-eji njọ eme na echi ya baga ọgụ ga-echesa gị mere ya ọwụ lezi adị ma ọ baga ọgụ so ọgụ emere ya ọ baga ọgụ so obi ajọla njọ ọ hypo na-ajụ sị otu ọnọdụ obodo anyị dị today ọ dịghị ka ya ma udo na ịhụnanya a ga-ahụkwa n'obodo anyị ọzọ lee ihe ame na dede ya ma ihe mee na dede dịka otu esi wee kọọ efu mmadụ na ọkada onye nye ọkada n'anya vuvuvuvu onye ahụ adafụ moto adịa ya elu o kwesịrị ime dịka ihe mberede ọ wụla ezi ahụghị gị ya dịka obi fụọ ndị mmadụ fụ ihe bido lụwa site na nke ahụ eme gịnị agakwugbokwa mmadụ ejele ahịa okpokpo ego ma ihe ọkụ ya ụfọdụ ndị menwe ahịa ma ahịa ọkụ ha menwe ahịa ahụ ọkụ n'ihi na ndị nwe ahịa ahụ onwe ihe mere ha mana ha na-amị ahịa ndị ahụ ọkụ bikọs maka na obi jụọ ha njọ uche onye adịghị njọ ụfọdụ o nwere ikwukwe n'ụzọ nke ọzọ ga-ekwukwe na ma a na-asị na idleness bụ devil's workshop. Ka m gwa gị idleness ọ wụ aka na-adịghị ọjọọ aka na-adịghị ọjọọ akụ bekee nsogbe ugbu a anya ụfụ iwe na ekworo na-eme otu mụ na gị nọ ebe ugbu a ọ na-abụ o nwere nwoke gwara nwunye ya si ya nwunye m ahụkwana gị n'anya
mana akwa hụrụ mbele nọ n'elu ọ bụrụ na ị hụrụ n'anya ọ bụrụ na ị chọghị ha ka m nwụọ mbele nọ n'elu ekwekwele ka ọ kụwa nwunye ya ekwe ya wụ ndụ di m ọ dị n'elu mbele a ka n'ime mbele a ka ọ nọ di m ahụrụ gị n'anya m gaghị eme gịnị ụbọchị ya na di ya lụwara lụwa ya ga-ewere osisi duo mbele ahụ ya pịa n'ala agba ka ihe o ji wee kpotuo ya ka di ahụ wee nwee gịnị nwụọ di ya sị gịnị ya bụ ị chọrọ igbu m maka na m gwara gị na ndụ m nọ na ebele ahụ nwanne ụmụ ihe ndị a na-agba ọkụ ụmụ ihe ndị a na-emebishi ụmụ ihe ndị a bụ ụfọdụ n'ime ha bụ anya ụfụ enweghị m o nwere ike enweghị m ya mana gị nwa nwere ya achọgide m otu m ga-esi ime ka m wee nweta ya okwe ha mana gị nwezie obere nsogbu were fuel were machis mee gịnị gbaa ihe a ọkụ ka o wee metụta gị ka ị wee bidokwe n'isi ka ị wee bidokwe ndụ n'isi adịghị isi agụnkọ adịghị na ya ma ihe ya ma okwu ikpo na mana nnọkwa ya n'ime ọ gịnị ngwa anyị wega ya n'ala Igbo ebe anyị si n'ihi na ọwụ igburu uru ga-egburu ọkpụkpụ mgbe a na-eme gịnị mgbe a na-akpa ahụ ọnụ a na-akpụkọta isi nne ka ọ hapụ ka anyị hapụrụ ebe obodo anyị na-atụ aka ebe obodo ndị ọzọ mgbe anyị laa n'obodo anyị dịka otu ahụ na-awụ maka ehihie esitatu home ya wụ ịnọ n'ụlọ ọnwa ụgbọala ọbụla ahụ na-eji ama ihe ọkụ ya na echeghị m na ọwa anyị ukwu bụ ya ma ihe gịnị bụ ya ma ihe ọwụ ọnụma na iwe ọnụma na iwe ọnụma na iwe wụ ihe bụ ya ma ihe ahụ n'ihi na onye ha gbara ụgbọala ọkụ onye ha gbara keke ọkụ onye ha gbara ọkadị ọkụ ịmasị ọ ga-ebidokwa ụwa n'isi dịka otu a na o ji wee mee n'agụ ata na ụlọ ndị na-enye ọkụ na-aga ata a ga-ebe njem ya ụgbọala niile na-ebe ha ọkụ ebe ha ọkụ suo ọkụ ya na ama m ndị mere ihe mụ na gama ndị mere ihe o nwere ike iwu ndị si ebe obodo ọzọ bịa na-eme ihe n'ala Igbo a na-eji esi ọnwụ ndị chọwa nnwere onwe ugbu a ya wụsị ndị ahụ si obodo ọzọ bịa na-eme ihe n'ala Igbo ha nwere ịhụnanya nyere obodo anyị ahụ ha enweghị ịhụnanya gịnị bụ ya ma ihe ọ bụ ya ma obi ọjọọ olee hụ achịwa ọ gịnị mewe ọ bụ maka ndị chịwa achịwa ọ maka na ahụ gọvanọ n'anya ka ọ maka na ahụ gị onye n'anya ka ọ maka ahụ obi ejule ndị mmadụ ọnụ mejule ndị mmadụ n'obi onye ọbụla ga-achọ otosia ebes anga ya ọ ga-achọ ebe ọ ga-efofu iwe ọnụma jiri n'obi otu a ka ọ dị ịbịakwa bịa eweta aka na ụzọ nke ọzọkwa tupu anyị agaghị akwacha akpịrị ịbịa bịa eweta aka n'ụzọ nke ọzọ gaa hụ na ndị ọzọkwa na-eso tinyere anyị aja na garị bụ ndị a na-akpọ ya wụ ndị isi ụkọchukwu ọ bụrụ ụkọchukwu nke ka mkpọ ha imams ya wụ ndị a na-akụziri ndị nke na-akpọ isi n'ala na ndị nke na-akụzikwere ndị nke na-ekpe okpukpere Chineke okpukpe Kraịst maka na otu ha na-esi ekwu okwu ga na-eme ndị na-esote ha a na-eme gịnị a na-enweta ọ bụrụ na ha eteta n'ụra na ụbọchị nke taa ma ndị ke na-akpọ isi ala ma ndị ke na-ekpere okpukpere nke ụlọ ụka teta na ndị isi ha bụ ndị ha na-ege ntị bido ugbu a gwawasị na onye ya hụrụ ọnwụ nwanne gị maka na onye mụ na ya na-akpa akata ofu ụbọchị ọwụ onye ugwu ka ọ bụ mana mgbe ebịaba ya sị ya akwị na-akwa ụkwara ya sị ọkwị na-ebe akwa ya sị ọ bụrụ na ibewe akwa ka ihe na-apụta gị n'anya ya sọ mmiri wọta so mụnwa na onwe m bewekwa akwa ihe na-apụta m n'anya ụkwa mmiri ọ bụrụ na imerụ ahụ ugbu a ị na-akụ isi n'ala mana gị merụ ahụ ugbu a gịnị ga-apụta gị n'ahụ ya sọwa ọbara masị ya ịmakwa na mụnwa na onwe m mmerụkwa ahụ ugbu a ihe na-apụta m n'ahụ gịnị ọbara o gosiri na ịwụ mmadụ mụnwa bụ mmadụ ihe na-emetụta gị bụ ihe na-emetụta m olezi ihe mere anyị ji bịazie ya adịzie ka mere gịnị ka ya dị ka anyị adị iche na ọwụ mmadụ ka anyị bụ ha chere niile na-ebido na ihe ndị isi anyị na-akụziri anyị n'ebe ahụ ebe ihe ọmụmụ ihe ya wụ ashị ịkpụ ụgwọ a na-akụzi
n'ebe a na-akụzi ọpanna a sị na ọ nweta ndị Igbo si wee kwuo asị onye odo kpọrọ onwe ya mmụọ ịmasị odola ahụ onye njide amụọ ji ya wụsị onye odo kpọrọ onwe ya mmụọ ka ọzọ awụsị agụ ụlọ a na-eku uke agụ ịma ịnwe agụ n'ime ọhịa ga-agba bete i were agụ wede n'ụlọ ọ na-eku uke ole isi okwu m ndị chiwa ha amatalasị ndị ụkọchukwu ma ọ bụ ndị imam na ha nwere ọnụ ha nwere ọrụ ha nwekwara ọnụ n'obodo anyị ha mara ka ahụ ha mara sị na onye gị bịa onye nwere dịka 200 congregation ya wụ ndị ka ụka n'okpuru ya 200 otu onye o 200 n'okpuru ya mba ekpe ekwo m dịka mba anyị masị onwe ndị thousands ịga ihe dịka nwanne nwoke na-eche igbo ndị ka nwe ike bilion ya bụ ụbọchị ụka ha bịa kpọọ na-ege ntị n'olu ihe ọ katara ihe ha kwere ga-aga na nke ndị ụmụnna ndị ka ekwu isi n'ala ya bụ ụbọchị fraịde ya bịa nwekwa thousands gaa ha ntị n'olu ihe ọ katara ihe ha kwere ya wụsị ya sị ha chibụọla n'ihi nwụra chibụ aka ihe ụra ya gwaghị sị chibụọla ụmụ kwewe ozana ha ga-ekpe ndị ga-agwakwa ndị ka ya sị chibụọla nnukwu ha ga-ekwe maka na ọ onye isi ha ndị chịwa ndị nọ na villa ndị na national assembly ndị na state house ndị councilors local government chairman ha niile ha amatala sị na ndị a nwere ọrụ ha amatala na ndị a so n'ọchịchị maka na asị onye ji igu ka egwu na-eso ha amatakwa na ndị a ji igu ndị ịkpọgbu ugbu a ji igu ndị ọchịchị ha amatakwa na ndị a ji igu ọ bụ otu ha gosi amatabeghị ebe ma ndị ọchịchị na-ekwu okwu ya na-ewepụta onwe ha gakwa na ya bụ ụlọ ụka ma ịchọ favor ma ịchọ favor agaghị ga na adoration chere ị ga-enweta agaghị aga na adoration ọ dị mma ka anyị gaga akwacha akpịrị nwanne na anyị gaga akwacha akpịrị anyị na-echigata azụ okwu akpịrị ọnụ ka anyị ga-akpụkwa n'ọnụ ichere ị ga-ekwu uche obi gị ichere na udo na ịdị n'otu ka nọ n'obodo anyị Naijiria ichere ọ bụrụ na esi mba ị ga-agwakwa anyị ihe anyị ga-eme ka anyị nwee udo na ịdị n'otu ngwa anyị na-echigata azụ ka anyị gaa gbachaa ahụ akọnuche ị nwere akọnuche zuru oke ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị mọnde nakwa ụbọchị fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. onye ga-agwa m obodo dị n'ụwa na-enwere nsogbu o wee bụrụ nke na
felenu ibe game na bendi ozanye jenu gedozi benu owe bulo gedi na banyo ko kayi jikota no donu ko kayi jikota no donu no gobi enyi egwu abụla enyi ya ọja wee gbogbo onye ntị egwu agwụla kemgbe onye ga-agwa m obodo dị n'ụwa na na-eso okwu mana o esochekwa edozie ọma ekwu okwu ihe adị masị onwe ya tigbu ibie igbo ndị ọma igbo ndị anyị ji eme ọnụ igbo ndị anyị ji aba mba isiokwu anyị pụta ọnụ n'ụbọchị nketa ya ma ugbu a ka ị na-anọnyere anyị ọ dị gị ka udo na ịdị n'otu ka dị n'obodo anyị awụ Naigeria ọ dị ka udo na ịdị n'otu ka dị n'obodo anyị awụ Naigeria ọpanna o nwere ndị nọ na Facebook ma ndị Facedan ma ndị Instagram Facebook nwee second book nke akwa ndị ka Facebook ngwa kpọpụta na anyị nwere nwanne anyị nwoke Empire iwe ha we cite you nwanne nwoke adịghị na mma nwanne nwoke ifi nwanne nwoke ifi nwanne kem ifi nọ UAE na wee na-elele anyị kekwa maka Churchill mayor na Turkey anyị na-ekele unu Yomi na ndị ọzọ anyị na-ekele nwanne nwoke wu nke m ya adịghị na mma asị m sungu ọgọgọdọ na mmiri itile ya ba nke anyị ka ọ bụ ịma mgbe ịkpọrọ ya nke gị mana nke anyị nwanne nke anyị ka masị niile itile ya ba ọ dị mma daalụ dịka nwanne m nwoke si wee kwuo anyị ka na-akpọkwa okwu n'ọnụ wụ ihe gbasara ihe ga-eweta udo na ịdị n'otu dịka otu o si dịrị na our national item ọ bụ na na-agụ ya peace and unity ama m ewere mma oge wepụ peace na unity anyị na-ajụ si ọ bụ eziokwu na aka nwere udo na ịdị n'otu na obodo anyị ọ bụ na anyị nwere gị gba anyị si enwere ọ bụkwa na ọnụ ha ị ga-agwakwa anyị ihe a ga-eme ka ya bụ udo na ịdị n'otu chighata azụ maka na egbe bere ugobere nke bụ isi ibe ekwela ka anyị marazi ihe a ga-eme nwanne ọpanna dịka tupu anyị gị kpachabere ọ nwere okwu nke mkpụ n'ọnụ ịma anyị bebe kwuo sị ndị ụkọchukwu ndị isi ụkọchukwu ha na ndị imam ha nwere ọrụ n'ime obodo anyị ekwuole ọtụtụ okwu banyere ha na mụ ha wụvia na-ekwu sị na ha so n'ime ọchịchị a ya wụrụ ma ndị chiwachi ekwentị ya ma ndị chiwachi na-ahụ ya common pastor common imam onwe onye nye election onwe onye nyere votu onye ụkwana ya mana onye kpọrọ common ya ruo Sunday professors ajekpodo oche ya na-ekwu 2 hours 3 hours ha gechaa ya sị ihe kwụrụ ọtọ onye ọbụla kwụrụ ọtọ ịma gị na ya ma ndị nwere ọnọdụ n'ime ọchịchị ndị nwere ọnọdụ n'ime ọchịchị ịghọtago maka nke ahụ dị ole ihe ọzọ gịnị ka a ga-eme ndị a gọọmenti kwesịrị ịma ndị a gọọmenti kwesịrị ime ka ndị a marasị anyị ma unu ya wa acknowledgement gọọmenti kwesịrị ime ka ndị a marasị unu so n'ime ọchịchị nke a na-achị gọọmenti a na-akwado ha na gọọmenti a na-arụkọ ha bịa ha na gọọmenti emegene ha na-arụkọ akwe na-aghọta gọọmenti nwee ike ilete ndị a gọọmenti nwee ike ịmata na ndị a nọ na
ndị a nwere ọrụ n'ime ọchịchị obodo gọọmenti ga na ha na ndị a ga na-arụkọ. Ọ dị mma ka anyị hụ onye nọ na ekwentị. Onye nọ aha gị na ebe isi akpọ? Emmanuel osi Abuja na Emmanuel mma nwanne ngwa biko ị ga-etinye ọnụ n'okwu. Ọ dịghị ka otu ọ nọ n'obodo anyị Naijiria? Ka anyị ji wepụ otu a. Kọọrọ anyị. Ndị ugwu kwatụrụ nwata nwaanyị karịa ekwube okwu nke ahụ ndị ugwu kiri ọgụ gbara ngwata dị mmadụ ọkụ megide ngwa ahịa karịa ihe dịka gị na ahịa nwanne nwe ha gbaa ngwa mkpebisi moto ndị mmadụ ọrụdo ka chọkwasị nwata ọbụla n'obodo adịghị na Naịjirịa ọtụgbu ihe ike. Ọ dị gị ka dịka ọ nọ ebe ihe a mere. O nwere nchọ iji ya. Ọ nọ na Abuja ka nwa nọ. Ị nọ ebe ikwuru okwu a dịka ị nọ ebe ihe a mere. Ụfọdụ ndị mmadụ sịrị na ihe ahụ ihe mberede na awa amaghị ama na ebu nwaanyị azụ. Ọ dịghị amaghị ama. Ndị ugwu na ndị ọ dị mma dịka alakim ọ masịrị m ajụjụ jụrụ anyị dịka o kwuo ya dịka ma ọ nọ mgbe o mere so a sị na ya ma ọ nọ mgbe o mere ọ nwekwara ike tụpịtụkwa azụ. Ọ dị mma ọpanna dịka anyị si ekwu nwanne ekwentị dịka anyị si wee na-ekwu ya ma ndị ọchịchị nwee ike mata na ndị isi ụka ma ọ bụ ndị isi ndị imam na ha nwere ọrụ ha ga-arụ n'obodo anyị. Ọ ga na-awụ ha bịa ha na ha ga na-arụkọ ha bịa ha kpọọ ha oku ha na ha ekwu osi olee otu ụbọchị ede anyị chịta ka anyị kpachita ọ gịnị ka anyị nwa ga-eme ka obi dị ndị mmadụ mma n'ihi na ọwụ awụ ndị ha na ndị mmadụ na-emekọta arụ. Enwere ajụ kara ajụ nwanne m nwoke ama m na ọ ka na-ege anyị ntị. Ajụ kara ajụ ya bụ ugbu a asị na ihe na-atọ ụtọ asị kedu ka o si atọ kedu ndị adịghị n'otu a maọbụ iwe udo na ịdị n'otu a na-enweghị ya dịka ha si wee kwu kedu ndị o si n'aka kedu ndị dịka ndị a ga-ata ụta karịa ọnya ajọ ọ bụrụ na ịga anyị ntị kpochighị azụ ga-agwa anyị otu a ga-esi wee mee ka ahụ na ata ndị ahụ ụta ka a mara ma udo na ịdị n'otu oge chigatakwa azụ. Ọ dị mma mgbe ya kpọọ ya saa ya ma ajụjụ mana mụ nwere ọsịsa nke m nwekwara na ya ma ihe ọpanna o nwere nke akpọ kọrọpshọn ihe akpọ kọrọpshọn ịkpọtaghị ya ndị ma kpọọ ya kpọrọ m ihe welezi ke ndị ụmụnne keke ndị ugwu ka ụmụnne ke ndị ugwu olesi ma onye si mebie onye gasị ngwa bịa bụ kpọọ ya maka kpọọ n'olu ka anyị maka Mbaise maka Anambra maka wozi itere maka abịrịba maka iri ngarị iri ngarị wa aka azụ kọrọpshọn wụ ohi ya n'ime ohi dị atọ ohi dị ụzọ atọ ọ ga-awụsị abịa ohi o nwere ohi ka eji ege ntị ohi dị ụzọ buru ibu mana ihe niile wụ ohi onye ji bairo ezu ego n'ọfịs ọmụzụnwa ohi nke ahụ wụ stilin chere ka m kọwara ya n'asụsụ Igbo ka m kọwara gị otu ọ dị enwere oshi nwee ohi enwere oshi nwee ohi benwekwa ori nwee ori onye zuo ohi ị ga-ama onye zuo ori ị ga-ama onye zuo oshi ị ga-ama agwatala m ọwụ na onye nwa nka na-agbazi olu ị ga-agbazi m olu mana olu m hiri ahịrị ike ikwucha ya m okwu gịnị ka ole ihe m na-ekwu ịnụ nna efu akanta general efufu 80 billion ndị na-ahụ maka ndị na-ezu ohi ndị na-eji akwụkwọ ezu ohi
asịkwara na ahịa agala lekwa ụlọ ndọzụ n'obodo oyibo ebe ndọzụ zụkasị ụlọ ugbu a gị bịa sị onye akaụntụ ọgwụgị onye mgbakọ na mgbefu ya sị lekweta esizu ahịa lekwa uru lekwa ọghọm lekwe onye minista anyị nyere ego lekweta ha si wee gaa ya ma kọwara ndị chịwa ọgwụ ya ma gawuzi onye asị na-akpọ 80 bilion ama m sị epuvbele guilty ọ ga-awụsị aka na-enyocha akwa masị ya m ihe nwere ike ime obi ọjọọ dị n'etiti ndị mmadụ nkịta anya na ọkpụkpụ n'olu gale ya ma ọkpụkpụ were emetụ ngọm na-adị adasi ike ya dịka na onwe ihe gị menụ ya dịka onye mmadụ ndị asụ anọ na strike nwa nwoke nọ n'ụlọ kemgbe ọnwa abụọ maka gị otu onye vụkwana ego bụgbo n'ụlọ ya ka ehi na-akpọ ya enyi abụọ na-alụ ọgụ ugbu a agara ịga ha wụ inye onwe gị nsogbu maka ihe na-ata afụfụ ya bụ ahịhịa nọ n'ala enyi abụọ na-alụ ọgụ awa ahịhịa nọ n'ala ihe na-ata nke a bụ ebiputekwa uche m maka na a na-ada onye ohi ọdụ anya ka nọkwa ya na mbazi o ji egwu ji ị na-ada onye ohi na-asụ ya onye mekwere ihe dị otu ahụ ya ejikwa anya na-ele ka ọ mara ebe mbazi na-eji egwu ji mere gịnị nọ ụmụnne anyị kwana ndị ka anyị kpọrọ ndị okenye elders traditional rulers ndị wụ ndị eze ndị ka isi wee jụọ ajụjụ sị ọ dị ka gọọmenti ha ekwetakwara na ndị a nwekwara olu n'ọchịchị obodo maka na ịbịa n'obodo gbaa gburugburu ka anyị metụgoro ọnụ ihe gbasara nke ma chọọchị ma imam ha mana ịmakwa na traditional rulers ya bụ ndị a na-akpọ ndị eze na ndị ichie na ndị emia ma ndị ọba tochiri inwekwe gịnị ọnụ na ihe ọbụla ha ewepụtara kụọ ekwe kpokpokpokpokpo asị na onye eze chọrọ ịhụ ọha na eze ihe ọbụla o mepere ọnụ gwa ndị obodo ahụ ya ka a na-eme ọpa na igbo okwu ndụ gị n'ọnụ ọ ya ka anyị kwekwuo sị ndị chịwa achịgbuoleghị ụwa oleghị mkwekwe ya m okwu ngwa ka m were obodo m onwe onye nọ n'ekwentị onye dị mpi Cosmos Ogu maazị Emugadio enyo o nwere ụgba anyị dewere gị o nwere ụgba ị ga-etakwa ụgba erighị m ụkwa enyi ya eriri m ụkwa gbara agba mfata esi vileji mere m ụkwa na pamiwe mmiri ya esite gekwentị o asị ọ dara nwa evule o jide ụgwọ ọ dara evule nwanne na nọọsụ ndewo unu ga-adị nwanne m nwaanyị ọ na-achịkwa ọ ya erikala m ọ wụlụ ezi eji m ahụ ya na Facebook ahụla m kọ ha inwe okeke n'anya naanị ha nwaanyị ọma kawa ndị Igbo agụghị nkawa ọ dị mma nwanne anakiri m ojiji unu n'abalị unu dịrị nnọọ dịka asịpụ na ahụ n'ala Igbo kwụ n'ụlọ awụ my chief ya bụ chief o nwere ndị zara chief awụ my chief ya bụ chief ọ dị mma udo dị nke ọ bụla o nyere m ma nanị ya enu n'isiokwu anyị nwanne na mba ị ga-akpọchi ya azụ itinye ọnụ n'okwu a maka na ịma na-ekwu okwu ka okenye ị ga-akpọ ka ọpa na oge agwụla mana ugbu a metere ngụ metere ụgba ọwụzi ịchịkọta okwu si maka ikwugidekwa okwu ochijie fokwu ọzọ chijie fokwu ọzọ ma enweta ha bekee kpọrọ solution ole ihe anyị ga-eme nwa ebe na-agara n'ebe ọ dị mma anyị ga na-etinye ọdụ tinye ọnụ asị onwe ntị ya gede ya menwe ntị gede mgbe adụwa nwa nwere nne ndụmọdụ ọkwa mgbe ka nwa na-enweghị nne na-eji amụrụ ihe anyị na-asị ndị chịwa unu lee ndị isi ụka unu lee ndị isi ndị kekpọ isi n'ala unu kpọbata ha mee ka ha marasị na ha nwere
ọnọdụ n'ime ọchịchị n'ihi na ọha na ndị mmadụ na-emekọta arụ. Ọkpụtọ dịkwa ndị eze, ọkpụtọ dị ndị emia. Ebekwa n'ala Igbo taa onye eze kwuo gọvanọ anapịa satifiketi ndị gọvanọ nye ohi, mana ha nwa amakwanye sị ndị ga-anọgide gọvanọ abịa gọvanọ alakwa. Biko ndị chịwa achịwa unu mee ka obi dị ndị mmadụ maka ịhụnanya bata n'obodo anyị, ma ịhụnanya adịghị udo aga edene. Ọ dị o kwuola obi m. Ọ wụ ofu onye ka a jụrụ sị onwe ihe ị ga-ekwu ya sị na o kwuola ihe m kara ekwu mana metere ngụ metere ụgba udo ga-adị ka ịdị n'otu wee mee gịnị wee dịrị. Aha m ka bụ ọ na-abụ m na-akpa aha m ụmụaka na-aṅụrị na-akpa aha m Maazị Chukwu na-enye Ọbasi. Ọka ọkwa nwanne unu nwoke Maazị Vitalis Anokwuru Viano. Ndewo. Daalụ nne nwanne na ọ sị ewe ha chief mụ ha wụ small chief. Ewu chief. Enwere ụmụnne gị ndị Igbo mmadụ bịa ya wụ high chief. Mama Africa Igbo anyị zuru ka eme.